Ndị Igbo kwukwa n'okwu sị na a na-ene ka chi nwata ha tupu ekenye ọrụ. Ya bụ gị bụ onye na-akpụta ụtara, ọ bụrụ na ị na-akpụta ụtara ị na-enye nwata na-enekwe ya anya n'ọnụ ka ị mara ka ya bụ ụtara ọ ga-abanyekwa n'ọnụ ya. A sị na bụ afụ nze bi okwu afụ dịka ebi abịa n'ike. Mụnwa bụ Mike Onuba anabata unu n'oge Ugwumba nke ụbọchị tata. Matanụ na Ugwumba bụ mmemme ahụ na-atọ anyị maka na anyị na-anọ na mmemme a wee pụtara unu ọtụtụ ihe dị iche iche. Na nke tata anyị juru eju bara ihe anyị ji bịa gara aka na anyị ji bịa buru ibu n'ụdị na anyị ga-emeta gị mma n'ụbọchị tata. Ya mere biko nọsara asa kpọọ ndị otu unu, kpọọ ndị oyi gị, gwa ha na o ruo na mgbe ahụ ndị Igbo ji anọkọta na NTA Channel 10 Ugwumba. Ọ dị mma na nke tata ihe mbụ anyị ga-enwetara unu bụ ịmụ na izuụka one na gara aga ka anyị gwara unu wee wepụtakwara unu mmemme ahụ onye ezigbote onye Ugwumba bụ John Okafọ onye ji ibu mara mgbe ahụ mere mmemme icheta ọmụmụ ya. Anyị gosiri unu agba nke mbụ bụ nke o mere n'Enugu. N'ụbọchị tata anyị chọrọ iwepụta bọọlụ agbalụ maka ya bụ mmemme. Ọ bụrụ na anyị ga-egosi unu ebe ibu na-agba bọọlụ tata, ibu nyechara ma goolu ma anyị go die ma anyị go save ma osita ihe eme. Ọtụtụ ndị mmadụ ndị ama aha ha ndị na-emeta anyị obi ụtọ ha niile ga-agba bọọlụ n'ụbọchị tata. Ngwa ka anyị gaa nụ na Nnamdi Azikiwe Stadium nke dị n'Enugu ka anyị gbara bọọlụ na ama egwuregwu. Igbo daalụ. Yeah. I never seen you like this before. How one take a change like this? They call it sport now. We are here to do exercise. Okay. We are here to support our professional colleague, Mr. Ibu, whose birthday is actually today. Okay. We are playing ball for him just to celebrate him. Okay, what position are you playing? Yeah, I don't even know the position. I know that they just asked me to wear jersey. So I'll just be running everywhere. You know, this is not my field. My field is comedy. But let me try what Okosha is doing to see if the way they are making the money is easy. So if it's easy, then I might change profession to football. Probably you start from under 17 or beyond that. No, I can even be under 12. With my size, I can be under 12. Under 12. Under 17 is too... With this size, I can play for under 12. How many goals or how many assists? Even me, I know I will not score. But let me just check those that we score. I'm there to even celebrate with them. I know I will not score. That I don't fear you. You know, 20 years ago, if you see me, even you say go outside, I go kill or I go die. But small thing not the day now. It's not going to enjoy. I go enjoy. If you can survive in Nigeria, you can survive everywhere. For me, I believe since I was born, I've been facing this recession, so it's not a new thing. Mr. John Okafọ Ibu. Ọ na-eme mmemme nke echeta ọmụmụ ya. So asị ka abịa nọrọ ya na wee mee ihe egwuregwu iji wee kwado ya. So ya mere m ji nọrọ ebe tata. Ọ dị ma atụkwara anya ị ga-esogbu agba ka ị ga-eso kirikiri? M esogbu agba. Ị ga-esogbu agba? Ndị nke ị na-agbalụ? Fenebe m akwa m ka m mara ebe m belong. But ka m si na-ele anya ọ dị ka m ga-agbara ndị tim Ibu. Magolo ne kine gwa nkwata. Amoa. Aka mbanye na pitch. Mama m ga-eme hat-trick today. Why not on hat-trick? Yeah, back to back. Recession and the cook kere tu kigwese ku. On eku everywhere. But at the level. But thank God if you got them. Uche nke godo ka onye na-acha chi eme ihe kwesịrị ime iji wee kpọpụta ya na ya bụ recession. Ana ha agbale. Awụnụ ya tinyere na recession.
Session abiago wa abiago. Onye na-achị ga-agbalị iji wee kpọpụta anyị. Oh yeah, good guy. Come stand, make There, stop. Bros. Send me a bros there. No be camera. Without waiting. Call your name. No. That's the same. How they do? I go die. Look up for chance. Uche. Mbadoga. Nurse. Ọ dị egwu ihe ka nte bara nte n'ọnụ dịka mmemme ịsọmpi egwuregwu iji cheta ọmụmụ Mr. Ibu ezi ọyị m nwoke. Ibu bụ ezigbote enyi m nwoke. Eri mbọsị m jiri mara ya bụ Ibu kemgbe a rute ugbu a mụ na dị na mma. A m ekwe ndị fans m nkwa na m ga-enyedere ofu okpu goal kịta. Don't keep my player. Demonstrate in a different style. I've never seen this kind of. What happened in the picture? Can you tell us that? I'm that one. We are playing well, stupidly good. Ugwumba shake. And Ugwumba now. No, he moved. Now he shake my leg. Ugwumba shake my leg. I go move. He move. I never play the move. Now offense. Offense now. Against you. Happy birthday to you once again. Thank you very much. My name is John. You came to work out. You been back to call you. You're going to know you can't want you, but Rumba the garage now. I play the penalty. Ugwumba shake. As a shake, the against the Pharaoh. The ball shake against the Pharaoh. I said no. Bring it back. They brought it back. I played it again. Ewa. Ugwumba. Choosing the right and affordable way to maintain style and class in these present economic realities can be one big task. Not to worry, OK God Investment Limited is here with what we call affordable luxury. At OK God Investment, we stock all kinds of high-quality furniture for your homes, hotels, hospitals, and schools. OK God is the right choice for the combination of luxury, class, and style. And wait for it, they are affordable too. Our products are designed with a touch of ruggedness to guarantee durability. That's why we stand out. Visit our showroom today at number 14 Nepal Road, Corner Bus Stop, Alaba International Market, or call us on 080-8238-0350 or 070-3536-1896. OK Go. Luxury is affordable. It's affordable. It's affordable. It's affordable.
dị mma ịfụnanụ ka nke onye na-eme ka ekweji akpụ ya ya bụ nwa amadi ihe ọbụla ọ na-eme bụ iji wee mee anyị obi ụtọ. Biko ọ bụrụ na ị chọrọ inene n'uju gaa na nke anyị kpọrọ Ugwumba TV dị na YouTube ka inene nke a makwa ọtụtụ ndị ọzọ dị iche iche ihe anyị na-enwepụtara unu n'asụsụ nakwa omenala Igbo. Ọ bụrụ na ị gaa ebe ahụ ị ga-ahụ ọtụtụ ihe karịa dịka ị hụrụ n'ebe a, mana ka anyị dobere etu ahụ n'oge adịghịzi. Ugwumba pụrụ iche, nwa afọ ọbụla bụ onye na-asụ Igbo ga na-ele Ugwumba daalụ. Ọ dị mma, n'izuụka gara aga ka anyị bidoro na-ewepụtara unu maka njem ahụ anyị gara n'obodo Uturu ebe ndị Igbo niile zukọtara ọnụ wee mee nke a kpọrọ World Igbo Summit. Ya bụ mmemme kara aka nke bụ na amaghị m mgbe anyị ga-ewetasịrị unu ihe mere n'ime ya, mana do biko ikekwe izuụka na-abịa abịa anyị ga-atinye ọnụ n'ebe ọ pụrụ iche. Mana ọ dị otu ihe ọ ga-abụ atinye ọnụ tata ọgbọ agịgharị ihe dịka kedu ka onye Igbo ga na-eji na-aza ogbuehi. Ọtụtụ ndị chiri ogbuehi buru ibu n'ala Igbo, mana ọ bụrụ na ị ga kedu ehi ha gburu, ọ bụ ehi Igbo ị na-azụ ehi ka ọ bụ maka na ịzụrụ ehi wee gbuo ka iji na-azụ ogbuehi? Kedu maka ọjị bụ nke anyị na-akwanyere ugwu? Ọ fọrọ obere onye Igbo fuo ọjị ọkpọ isi ala. Anyị na-akụ ọjị, anyị na-akọ ọjị. Ọ pụtara na ihe ndị a na anyị enweghị ike ịmalite ime ya n'ala Igbo. Ọ ga-eji bụ ịga ebe a na-ere ọjị ugbu a isi nye m ọjị asị gị ị chọrọ nke Igbo, ị chọrọ nke ezigbo ya bụ nke Igbo ka ị chọrọ nke ndị ugwu bụ nke gworo. Ezi na ị chọrọ nke ezigbo ya ọ na-agara ọnụ, anyị ego ya na ọ bụ ọjị Igbo mana enweghị nke anyị na-akọ. Ọ pụtara na ọ dịghị ebe nwere ike ịkọ ya bụ ọjị n'ala Igbo. Amakwara m na enwere ebe m ghọtara ọjị mkpụrụ osisi ọjị n'ala Igbo. Gịnị kpatara na ya ma ihe anyị ji azụ odogwu na ya nweghị ike ịkọpụta ya na be anyị? Ụmụ ihe ndị a ka a tinyegasịrị ọnụ na World Igbo Summit wee na-ekwu etu a ga-esi mee ya ka ụmụ ihe ndị a anyị maara dị anyị mkpa ka anyị na-akụ ya na be anyị iji wee mee ka unu mata. Ị matara na a na-akọ nke a kpọrọ kukumba ugbu a n'ala Igbo? Ị matara na a na-akọ anyụ nke a na-akpọ watermelon n'ala Igbo? A na-eme ya ọ na-emeta ọfụma. Ya bụ ihe ndị a niile ka ezukọtara ọnụ wee tinye ọnụ n'oge World Igbo Summit etu a ga-esi mee ya eme etu a ga-esi kwụ ụtara wee banye ọnụ. Ya mere ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo wee nwee ebe a na-arụpụta ngwaahịa ụzọ ịtọ ma nọ n'ụzọ ije enweghị nke ị nwere n'ala Igbo, ọ kwasịrị ụmụ ya. Ọ bụkwara na ị na-atụ ji tụrụkwa mkpọrọgwụ adị ama ama. Ugwumba ga-asị ka anyị dobe etu a mbọsị nta ka anyị chọọ na Owere nchi. Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba bụkwa na Ugwumba. Mana unu mana ebe a na ugbu a bụ na OK God Investment, ya bụ ndị ahụ na-ekesara anyị na-emekọnatara anyị ihe ọbụla akpọrọ fọnichọ, ma nke ndị ụlọ akwụkwọ ma nke ndị ụlọ ọgwụ ma nke ahụ eji ebi n'ụlọ eji eme ọgaranya. Unu maara na ebe a na ugbu a bụ na OK God, maka ya bụ nwa amadi ihe na-asa n'anya iji wetara anyị nke bụ ịgba. Dobiko ọ bụrụ na ihe ndị a dị gị mkpa, ọnwa ekeresimesi ka a na-akwado ịbanye ihe a, biko ịchọọ ịzụrụ nke ị ga-eji na obodo wee hazie ihe ọfụma wee mee odogwu, kpọtụrụ OK God n'akara ekwentị ha nọ na nọmba 14 Nepa Road. Ebe ọ bụla ị kpọrọ ha ga-aza gị maka na ha nwegasịrị ngalaba n'akụkụ dị iche iche. Igbo bụ Igbo daalụ ka anyị ga-anọ n'ihu. N'izuụka gara aga ka ndị obodo Ihiala dị na Anambra steeti, mana ụmụ Ihiala bi na Lagos a zụkọtara wee mee ụbọchị iri ji nakwa ụbọchị omenala ndị Ihiala nke a na-eme ofu Ugbo n'ahụ ịtọ. Ya mere o wee bụrụ na Ugwumba nọnyere ha dịka ọ na-adịkwa na mbụ na nke mere wee ruo ebe ahụ ihe mere wee ka nkụ, ka anyị sonyere ndị Ihiala n'ụdị igochipụta ụbọchị omenala nakwa ụbọchị ọdịnala iri ji nke ndị obodo Ihiala. Opurobios Igwe Ejenga. Afọ mbụ Kenneth Ọdịdịka asị ndị Ihiala sị ka agbakọ were gosi ụdị omenala ụdị egwu si be anyị wee pụtasịa, anyị were kpọkọsịa ikwu na ibe na ndị enyi ka ha bịa were anya ha nene ihe na-emeni. Abịa na nke ahụ ejiri kaikai were mara Ọkịja, maka ka kacha kaikai bụ na Ọkịja ka a na-eme ya, mana ihe eji mara Ihiala bụ nkwụ enu na ngwọ ma abịa na nke mmanya.
Honorable Godwin Omogoji. Mụ bịara ịnọchite anya Senator Dr. Andy Uba. So ana m aja ha ike n'ihi na ha cheta sị na aha Igbo agaghị efu n'ọnọdụ dị etu a. Wee na-asị na Chineke tiri ha ụdị ihe taa n'ime ha na-emekwa kwa afọ kwa afọ. Mụ bụ Chief Akadius Chukwujekwu ani Egbuna Ikenga ihe ala. Ifugoni ya no Chineke mara taa mmiri bịara rute mana ifugoni ihe na-eme na anwụ na-eke ebe niile. Ụbọchị taa bụ ụbọchị ọma ndị niile anyị ziri bịara ma ndị si obodo oyibo ma ndị si Anambra steeti. Mmiri ji a na-ebi otu ugboro n'ime ahụ ịtọ n'ime tenonye ọbụla ka omenala si dị. Ọ na-adị ka ihe eji edeba anya mana ekpere m taa bụ na onye ọbụla n'ebe a taa ga-adị ndụ ahụ ịtọ ọzọ mgbe anyị ga-emekwasakwa emume The right and affordable way to maintain style and class in these present economic realities can be one big task. Not to worry, OK God Investment Limited is here with what we call affordable luxury. At OK God Investment, we stock all kinds of high quality furniture for your homes, hotels, hospitals, and schools. OK God is the right choice for the combination of luxury, class, and style. And wait for it, they are affordable too. Our products are designed with a touch of ruggedness to guarantee durability. That's why we stand out. Visit our showroom today at number 14 Nepal Road, Corner Bus Stop, Alaba International Market, or call us on 080-8238-0350 or 070-3536-1896. OK Go. Luxury is affordable. It's affordable. It's affordable. It's affordable. The Deputy National Chairman of Labour Party in charge of South. Obi bụ Musa Aṅụrị, obi na-atọ m ụtọ nke ukwuu maka na ndị ịgafetu ihe ala si egosi omenala ihe ala n'ụbọchị taata anyị na-eme emume iri ji
obi m bụ ụsọ aṅụrị n'ihi na ọ nwere ihe mafụbe n'oge gara aga nna afụ today dịka mgbegba nke ọnụ for today obi bụ ụsọ aṅụrị ise onye ọbụla ga-ebido n'ime gịta ise ka anyị m nsuo ọ dị mma otu ihe na-esere mụ na ndị ihe ala bụ na ọ na-agba iru na mmemme ha ihe ha ga-eme aka nkụ mana amaka osinadị ndị ihe ala ana m ekwu unu nkwa ọ bụkwa na nke anyị kpara akpa mana ana m ekwu unu nkwa na izuụka na-abịa abịa anyị ga-atụpụ ya bụ nsị ọnụ maka na ihe unu mere na ụbọchị aha ka nkụ ana m eji ikikere m dịka onye isi na Ugwumba wee na-asị na izuụka na-abịa abịa anyị ga-ewepụtara unu ndị nke fọrọ afọ igbo bụ igbo daalụnụ wee bụrụ na o ruo na mgbe anyị ga-apịachi ọnọdụ amana ahịa ikene ndị isi ụlọ ọrụ Stargen Hotels Limited nke dị n'Okuku Michael ebe a na-akwari ụbọchị ebe a nọ na-atụ ndụ mmanụ dobiko ịnọkọtakwanụ gbarute ọ bụrụ mmiri ka ọ gụrụ igwuo mmiri ịchọ ịpịa tenisi ịchọ ebe a na-agba bọọlụ ọ dị ịchọkwa n'ebe ahụ ma ebe racha aka n'ụdị na ụdị ọbụla na ịṅụrụtara nkwụ biko bịa na Stargen Hotels Limited adị n'Okuku Michael na Doyin bus stop adachụ ya achọ anyị na-ekene ha maka nnọnyere nakwa enyemaka ha na-enye n'iji wepụta Ugwumba na-ekene ndị ụlọ ọrụ OK God Investment Limited na-ekene ndị niile nọnyere anyị n'ụbọchị tata ma ndị nyere ahụ ma ndị nụrụ isi ya nwe na-asị gị biko ka ọhịa dịka ewu amaghị izuụka na-abịa aga m na-achịtakwa ọzọ iwepụtara ụnụ nke anyị ji bụrụ odogwu mana matanụ na ya bụ ihe ahụ dị orogoro azụra n'ahịa ya mere biko anyị na-ege esonyere ndị World Igbo Summit Group ka anyị nwee mara na igbo anyị ọ ga-adị mma karịa dịka ọ dị ugbu a. Kemesianụ.